Ndewo ndị ọma na-ege ntị. Aha m bụ Nwaada Ngọzika Ogechukwu Ọfọr. Abụ m onye nchọcha na mahadum Bourguignon-Franche-Comté dị na France. Onye mụ na ya yiwe mee nnyocha bụ Ọkammụta Ifeoma Mabel Onyemelukwe nke mahadum Ahmadu Bello Zaria dị na Nigeria. Isiokwu nchọcha anyị bụ omume ndị ọgbọ dijitalụ banyere usoro ọdịnala na mmekọrịta ụmụnna. Atụmatụ anyị ji wee mee nnyocha anyị dị otu a. Edemede anyị bido n'idepụta edemede anyị depụtakwa n'isiokwu anyị. Mmalite, nkọwa isiokwu nchọcha, usoro ọdịnala na mmekọrịta ụmụnna. Anyị kwutukwalụ maka etu esi ahazi anya na ọrụ ha. N'ọkwụkwa anyị kọwakwara usoro otu anyị si wee mee nchọcha anyị. Anyị kwupụtasịkwa nsonaazụ nchọcha ya na nchọpụta nchọcha. N'ikpeazụ, anyị nwere mmechi ma tụnyekwa alo otu enwere ike isi mee ka ọnọdụ a gbanwee ma ọ ka enwee ihe mgbanwe n'ọnọdụ a. Edemede anyị bụ ihe ọ dị mkpa maka na ebe ahụ ka a chịkọtara nchịkọta ọrụ anyị niile. Usoro omenala na ọdịnala na mmekọrịta ndị Igbo bụ nke a haziri nke ọma. Nke a na-eme ka mmekọrịta dị mma site na nkwado nke ụkpụrụ ogbe na obodo. Ewubesikwara usoro ọdịnala dị iche iche. Nke otu n'ime ya bụ usoro ụmụnna. Nke a na-ahazi ya site n'agbụrụ nna. Ya mere ụmụ nwoke bụ ndị na-esonye n'usoro ụmụnna. A na-ekwu maka usoro ọdịnala ụmụnna. Usoro a bụ nke dị mkpa na nchịkwa omenala Igbo. Mana agbanyeghị oke mkpa usoro a dị, ọ dị ka ọnọdụ ya na-efunahụ ya n'ala Igbo, ọkacha n'etiti ndị ọgbọ dijitalụ. Nke a mere nchọcha a iji wee leba anya n'isiokwu bụ omume nke ọgbọ dijitalụ banyere usoro ọdịnala na mmekọrịta ụmụnna. Ọgbọ dijitalụ ma ọ bụ ụmụ amaala dijitalụ dịka a na-akpọkwa ha bụ ọgbọ amụrụ ma zụlite n'oge e nwere ohere zuru oke ebe niile inweta ozi site na teknụzụ nke nzisa ozi dị n'elu. Ebumnobi nke anyị bụkwa wee mewe nchọcha a bụ anyị chọrọ ịchọpụta na usoro ụmụnna ọka dị mkpa usoro ọdịnala ọchịchị n'ala Igbo, karịsịa n'etiti ọgbọ dijitalụ. Eji nlere na-enweghị usoro were nakọta data. Ejikwa nnyocha mgbakọ na mwepụ ya na nkọwa were nyochaa data ndị a natara. Nchọpụta na-egosi na ọgbọ dijitalụ akpọghị usoro ụmụnna ihe. Anyị ga-aga ebe anyị kọwatụgoro ihe ọzọ anyị chọkwara inere anya usoro ụmụnna, maka na anyị akọwatụgo ụfọdụ isiokwu. Anyị ebitugo ihe ọgbọ dijitalụ bụ kwa na ụmụnna bụ nke na-esi na agbụrụ ụmụ nwoke na ụmụ nwoke bụ ihe na-esonye na ụmụnna. Ihe ọzọkwa anyị chọrọ ine anya usoro ọdịnala ụmụnna, nhazi ya na ọrụ ya. Nke a bụ nke onye ọbụla maara, mana anyị ga-eti ya obere ọnụ. Usoro ụmụnna bụ usoro ọdịnala dị n'ọkwa dị iche iche. Enwere obere ọkwa a na-ebido n'ogbe, a na-ebidokwa dị n'ezinụlọ nke ndị oyibo na-akpọ extended family. Na-enwe n'ogbe, nwekwe na nnukwu ọkwa nke ebo ma ọ bụ obodo. N'ọkwa nke ọbụla a na-enwe ndị bụ ndị isi
onye isi obi, ọ bụkwa na onye isi obi bụ ya na-elekọta obi, nyewa na-ejidekwa ofu obi. Mkpebi a na-enwe dịka anyị maara na site na nkwekọrịta. Usoro ọdịnala ụmụnna bụ otu ụzọ eji amara onye n'ala Igbo. Ọ na-akwadokwa ugwu mmadụ ya na ụkpụrụ ọha na eze, ma na-ahụkwa maka nhatanha na ikpe ziri ezi. Enwego ndị tinyesịrị ọnụ n'okwu, ndị dịka Rex eze na-agụ ha na Ọhajiọfọ na ndị otu ya na edemede ha desikwa. Anyị ga-enebasị anya na ajụjụ na echiche nchọcha. Ajụjụ nke izizi a jụrụ bụ usoro ụmụnna ọ ka dị mkpa usoro ọdịnala ọchịchị n'ala Igbo. Nzaghachi anyị nwetara banyere ndị na-anụtụbeghị maka usoro ụmụnna ma na ranj 2 wee ruo na 3, nke na-egosi na nchịkọta ihe niile nzaghachi gosiri na-enwere nkwekọrịta na usoro ụmụnna ka dị mkpa usoro ọchịchị ala Igbo. Ajụjụ nke abụọ wee wụrụ, gịnị bụ akparamagwa nke ọgbọ dijital banyere usoro ụmụnna n'ala Igbo? Nzaghachi enwetara gosiri anyị nwe n'ala Igbo, anyị iji wee nweta nzaghachi ma iji wee zaa ajụjụ a, anyị jụgasịrị ndị bi n'ụlọ, ụmụafọ Igbo, ụmụ nwoke ndị bi n'ụlọ na ndị bi n'ụzọ. So nzaghachi anyị nwetakwara gosiri na ndị bi n'ụlọ ka nwee mmasị n'ihe gbasara ụmụnna karịa ndị a na-ebighị. Ha ka esonye, ka ekwuo ka a ghara isi mmasị, ha ka na-esonye karịa ndị a na-ebighị. O gosikwa na ndị a mụrụ n'ụlọ kakwa esonye karịa ndị a na-amụghị n'ụlọ, ndị a mụrụ n'ụzọ. Ajụjụ nke ịtọ bụ, enwere ihe dị iche n'etu esi ahụta omume nke ọgbọ dijitalụ na nke ndị abụghị ndị ọgbọ dijitalụ? Nchọcha mekwa ka amarụ na ndị afọ, maka ndị anyị na-ene anya site na nchọcha anyị ndị ọgbọ dijitalụ, ndị bido n'afọ 18 wee ruo n'afọ 35, ha ekwenyeghị na-enwere ihe dị iche n'omume ha. Ndị arọ 36 wee ruo na 50 egosighị mmasị, nke ndị oyibo na-akpọ indifference. Mana ndị arọ 5 na ụma dịlizie gawa na-alụtụ aka na onwere ihe dị iche na omume ndị ọgbọ dijitalụ banyere usoro ụmụnna, na ha ejighị usoro a wee kpọrọ ihe. Nnwale echiche nchọcha anyị nwalekwala echiche nchọcha anyị. Nnwale anyị gosiri nke izizi ọgbọ dijitalụ, echiche efu nke izizi ọgbọ dijitalụ na ha ejighị omume, na ha enweghị omume ọjọọ n'ebe usoro ụmụnna nọ n'ala Igbo. Mana ihe anyị chọpụtara na nchọcha anyị gosiri, mgbe anyị nwalee ya, anyị ji chi-square wee nwalee ya, o gosiri na-enwere ihe ịrịba ama. Nke a na-egosi na ọgbọ dijitalụ nwere omume ọjọọ na omume ha ebe usoro ụmụnna dị adịsịrị otu o kwesịrị ịdị. Ya nke a na-ekwu n'ezie na-enwerịrị na ọgbọ dijitalụ anaghị akwado usoro a dịka o kwesịrị. Nke abụọ, echiche efu nke abụọ, enweghị ọdịiche dị ịrịba ama na agwa ndị ọgbọ dijitalụ ya na ndị abụghị ọgbọ dijitalụ banyere usoro ụmụnna na mpaghara ndị emere nyocha. Nyocha nke variance egosighị ọdịdị iche ịrịba ama ọbụla, mana nyocha nke multiple comparison na-egosi na-enwere ihe dị iche, ọkacha n'etiti ndị okenye. Anyị bụ na-ele anya na grafụ nke anyị nwere, ka mmadụ enwere otu nwere ike isi tinye ya, kunu soro m leba anya na grafụ a. That's ihe osise nke ndị Igbo na-akpọ ihe osise. Ọ bụrụ na na-eleba anya n'ihe osise a, unu afụ na ebe nke ndị okenye nọ na nke ndị ọgbọ dijitalụ, ihe osise a na-egosi na ndị okenye na-ekwusi ike, o nwere ihe dị iche.
ihe okenye na-ekwusi na onwere ihe dị iche, o nwere ihe ha fụrụ ya. Ịfụ na ndị bido na 51 gawa na onweriri ihe dị iche na agwa ndị a. Ya mere ọ wụrụ ihe wụ ihe nnukwu ihe ekwesịrị inebere ya anya. Nchọpụta anyị dịka anyị kọwasigo na n'ihe anyị nyopụtasị na nnyopụta ka ihe bụ nchọpụta anyị, ọ bụ ihe doro anya na usoro ụmụnna ka dị mkpa na usoro ọchịchị ọdịnala Igbo, ọbụna n'echiche ndị ọgbọ dijital. N'echiche ha na-echekwa n'ọdịmkpa, mana agwa ha ọgbọ dijital banyere usoro ọchịchị ọdịnala na-egosi ihe ọzọ dị iche. Ụfọdụ n'ime ihe ndị butere akparamagwa dịka anyị sikwa aghọta n'onu ha bụ enweghị ntụziaka omenala kwesịrị ekwesị, mbugharị ọnọdụ maka onye ọbụla na-achọ otu ihe ga-esi karịa mma, ndụ ọgbara ọhụrụ ruru aka, ikpe na-ezighị ezi, ajọ ọchịchị site na ndị isi, mgbanwenye ajọ ihe. Mana agbanyeghị na ọgbọ dijital na-ekwu na ha ji usoro ọdịnala ụmụnna kpọrọ ihe, ọtụtụ n'ime ha anaghị akwado ụkpụrụ ọdịnala dịka ndị ọgbọ wụrụ ha okenye si eme. Ọnọdụ a kwesịrị ileba anya n'ihi usoro ọdịnala ụmụnna dị karịsịa na nkwado ụkpụrụ omenala, ịhụnanya na mmepe obodo. Mmechi okwu anyị na-alụ wee bụrụzie anyị na-ekwusị Igbo na-asị na ọkụkọ ghọrọ kpụm, gịnị ka ọ ga-eji zụọ ụmụ ya. Nke a pụtara na aghaghị ime ihe kwesịrị iji hụ na akwadoro ndịgide usoro ọdịnala ụmụnna site n'ime ka ụmụ okorobịa na-etolite sonyesie ike na ya. Ya mere anyị na-atụta aro ndị a iji hụ na ụmụ amaala dijital sonyesiri ike n'usoro ụmụnna. Nke mbụ, anyị na-asị na nne na nna na ndị okenye kwesịrị ịkụziri ụmụ okorobịa ndị na-etolite mkpa usoro ọdịnala dị n'ala Igbo. Nhazigharị, ihe ọzọkwa dị mkpa, nhazigharị usoro ụmụnna ji arụ ọrụ iji hụ na ha na-egbo mkpa nke oge ugbu a. A sị na ọ bụ na atụgharịa ka esi akụ egwu, atụgharịkwanụ ka esi agba ya. Nkwado ụkpụrụ omenala Igbo na ịjụ ihe ọjọọ n'akụkụ ya niile, ịgba mbọ na-akwadoro ụkpụrụ omenala Igbo ka a na-akpọ upholding of values, nke na-achọ ifunahụla anyị. Anyị ajụkwana ihe ọjọọ n'ụkpụrụ ya niile, na ọ dịzị ka ihe ọjọọ bụzi ya na-achị. Ịhọpụta ndị ndu ziri ezi ya na ịkwado ndị ọgbọ dijital, ịhụ na ha sonyesiri ike n'usoro ọdịnala ụmụnna. Ndị be anyị, ndewonu, daalụ nri nne maka iwepụta oge unu wee kene. Ana m ejikwa ohere a wee na-ekene ndị haziri ọgbakọ nke a na mahadum nke sikwa n'ofesi, na ndị isi niile chịkọtara ọgbakọ a. Udo dịrị unu, Chukwu gọzikwa unu. Daalụ, ekene o.